Igozi nke a na yo ka mmadụ ncha ka anyị ụcha ntị sonye n'ihe a na-eme maka igwe eji ekwu okwu adịrọ nso ka anyị rịọ arịrịọ onye nwanyị Jesu Kristi ịnọrọ n'ime ili mkpụrụ ụbọchị 3 wee si otu ahụ gọzie ili nke ndị niile kwere na gị ya mere ndị niile ahụ ha dị n'ime ili nwee ike ibilite n'ọnwụ biko mee ka nwanne anyị nwoke Boniface wee ike ịnọdụ ili nke azụ ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ebuli ya nye ya ihe gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka o were ọkụ nke ihu gị ihe ha debebi n'eluigwe nke onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Anyị ga-ebecha ebere ndị a tupu anyị adọnyezi ya emekọta ugbu a anyị ga-adọnyekwa ahụ nwanne anyị nwoke bụ Boniface n'ala ka o wee lọghachi n'ebe otu wee pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke iji ike niile isi na ndụ nke a wee kpọrọkwa nwanne anyị Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada wee gbanwee wee yie ahụ ya nke bụ so ike. N'ihi nke anyị na-etinyekwa ahụ nwanne anyị nwoke n'ala n'aka Chineke ka o wee nara ya n'udo nke ya mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Ekpere anyị ga-ekpe kịta ife anyị ga-aza bụ anyị arịọ gị luo ọnụ anyị mmadụ ncha ka anyị kpee ekpere maka nwanne anyị nwoke bụ Boniface ka anyị rịọ n'ụdị nwanne anyị Jesu Kristi onye kwuru sị mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla nke kwere na m ọbụna masị na ọ nwere anwụ ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla nke ga-adị ndụ nke na-ekwukwa na m agaghị anwụ ma ọ ruo mgbe ebighị ebi. Eji oriri nsọ nke ahụ gị nabara gị wee zụọ nwanne anyị nwoke bụ Boniface ka inye ya ọnọdụ na nnukwu oji oche eme ọgọ okenye anya ike Papa, nada fuma, we all love you. Nada fuma, who was it? I think I'm my father. Anyway, no, you're looking. You don't know what you're looking. You are so loved.